Ụlọ Post Primary Service Commission na Anambra State PPSSC achịkọbago agba nke mbụ nke ọgbakọ ndị senior prefect dịka agwara ndị prefect a ka ha kụnye ezi akparamagwa n'ụlọ akwụkwọ dịgasị iche iche. Ya bụ ọgbakọ bụ nke bụ nchepụta nke onye isi oche nke ụlọ Post Primary School Service Commission ọkammụta nke Chikedougwu bụ nke achịkọbara na Girls Secondary School ọkabụ nke dọtara ndị senior prefect sitere n'ụlọ mmụta sekọndịrị karịrị 200 gburugburu Anambra State nakwa ndị otu na-elekọta zone mmụta isii enwere na steeti a gụnyere ndị nkụzi ha. Onye ọla anyị bụ Queen Anambra ji Awka abịa n'uju. Isiokwu ọgbakọ ahụ bụ ka akụziere ụmụ akwụkwọ ihe dị n'ibu isi. N'okwu ọma ya, onye isi oche PPSSC ọkammụta Chikedougwu kọwara na ebumnuche Gọvanọ Chukwuma Soludo iweta mgbanwe n'ebe agụmakwụkwọ dị bụ ihe kpanyere ya o jiri chịkọta ọgbakọ nkụzi ahụ maka ndị isi ụmụ akwụkwọ nke akpọrọ Senior Prefect Summit. Ọ kọwara ihe ịchụ isi bụ ma gwakwa ụmụ akwụkwọ ka ha na-akpa ezi agwa ma kelekwa principal nke Girls Secondary School Awka na nkwado o nyere ha n'ọgbakọ ahụ. Na nkụzi ya, onye nkụzi si na mahadum Nnamdi Azikiwe Awka ọkaikpe Ọkaenwuche kwupụtara mkpa ọ dị mmadụ ịbụ onye na-eweta mgbanwe ghara ịbụ onye na-eweta nsogbu. Venerable Chigozie Aneto tokwara gọọmenti Anambra steeti otu o siri chịkọta ọgbakọ nkụzi ahụ. Queen Anambra, akụkọ ụwa ABS.